Ofu nwaanyị sị na ya nụrụ di, na di nọ n'otu nzuzo mana ya amarọ. Ya wee nụba nwoke a, ya bata fa na abụọ bili na ebi ọfụma na ego dị. Ya wee bịa mụọ nwa nke mbụ, ọ bụrụ nwaanyị. Ya mụọ nke abụọ, ọ bụrụ nwaanyị. Ya wee jee ka ya mụọ nke ịtọ, si otu di esi emezi. Ya bịa ka ya na ya na-abụ nọ, si ọ na-agba ọsọ. Si ọdụ ka ọ na-asụ ya asọ na ọ chọrọzi ka afa mụ nwa ọzọ. Ya pakata ihe a pakata ihe a, ya wee jụọ ya wee sị, kedu ihe ọwụ? Na nwaanyị na-abụ ka ha mụtago, ka ha mụkwuo nwa, ọ bụgoro na ọ chọrọ nwa rinne, ka ha mụkwuo ma ọ bụ ofu nwoke ka e wee tụgwa ụmụaka na-abụ. Ọ sị ya mba, na ya chọzi na ihe akwụwu na ụmụ na-abụ ka a ga-amụ, and ebe Chukwu nyegolia ụmụ nwaanyị na-abụ na ya chọrọzi ịmụ nwa ọzọ. Mana ihe ekwere nghọta, kedu ka nwoke onye Igbo ga-eji si na ya chọsị ụmụ nwaanyị na-abụ na ya chọrọzi nwa ọzọ, na ya chọrọ nwa nwoke? O kwere nghọta. Ya wee bido na-edistọb ya, si ya mba o, na ọ bụgodo na ya nwa achọrọ, na ya nwunye ka chọrọ, at least na ya chọrọ ofu nwa nwoke ya ga-eji wee tụgwa ụmụaka. Si nwoke ejo. So wee bido sebelu bụ okwu o. Ya wee na village je kọọlụ ndị befa. Ndị befa wee kpọọ ya jụbịa, ọsị ndị befa na fe nwere right itinye ọnụ n'ife gbasa anya n'ezinụlọ ya. Si ọkwa na ya na ya na-abụ wee sebezie nnọọ okwu to the point na ya na-ere ezizi onu na-akọzilu onye ọbụla. So wee luo ofe abalị fa na-abụ na-arala ụla. O wee kọọ ya aka wee sị ya nọla anị na o nwee ife ya chọrọ ịgwa ya. Wee sị ya ka ihe ọ sị ya na ya nọ n'otu nzuzo. And n'ime otu nzuzo ya nọ na ya na asị na ọsọ ụmụ na-abụ ka a ga-amụ. Na ọ bụrụ na ya mụọ mọda na ụmụ na-abụ, na nyanwa ga-anwụ, and na nyanwa bụ die ga-anwụkwa tu. Na ya mere na ya chọrọ nwa ọzọ. Nwaanyị asị ya wee pakata ihe a na okwere, and na afọ die n'anya. Ọ bụrụkwa na ya nababe nna ya ka ihe a ga-eme ụmụaka na-abụ ọnya mụtara. Na wee kpọọ die wee sị ya na nsogbu adọrọ na ya ga-ekweta, mana na enwe conditions. Sị ya kere ihe ọ. Wee sị ya na ọ ga-ekwu ya nkwa na ụwa ya na o nwere emegide enu ka ọ mụọ nwa ọzọ, ma ọ n'ezi ma ọ n'ụzọ. And na o nwere ihe megide enu ka ọ nụọ nwaanyị ọzọ n'ụwa ya. Na ọ bụrụ na ọ ga-eji onwe ya wee ṅụọ iyi na ihe na-atọ ọnya kwu na o nwere nke ọ ga-eme, na ya ga-ekwe, and na ya ga-anọ. Ọsị nwoke a sekpulu ala sị na ụwa ya na ya mekọta nụọ nwaanyị ọzọ, na ụwa ya amekọta mmụọ nwa n'ezi, na ife achọ na ya ma nweta ya. In fact, ka isi esowe ya. O wee bata one day gbara ọsọ batasị ya ngwangwa ya paakị ya ngwongwo ya. Fa paakị ya ngwongwo ya fesi n'obodo afọ gbapụ gbajebe obodo ọzọ. Si wee luo n'obodo afọ nọrọ. So wee sị ya na ndị otu nzuzo chọrọ igbu na nkịtị na-abụ na o nwere ife ama efa. So bido die na-eme ka onye isi adọrọ mma. So ọnọgide otibe ewu ofe egwukwa m ofe egwukwa m. Si na ebido na-ekpe ekpele. Ya nwa wee bido jebe ụka. So ya wee kọlụ ofu sista, ọ sị na enyi ya nwaanyị. O wee maalị atụ ebe ọ ga-edu di eje ụlọ ekpele, ebe a ga-enyeli aka. Si mgbe a na-agwazi ya ha na di na-emezi ka onye ala ọ da alala ụla abalị, fa na-achụgharị ya. Si ya wee duru di ya wee jebe ekpele ebe afọ wee luo. Fa wee bizialụ na nke onye ekpele, wee na-eme ekpele n'isi ya. Since fa nọ na nke onye ekpele, ọ bụrụ na ife a na-achụghalị di ada achụghalịzi di. Ma ihe ọkọcha ito ha si wee nyikwe nke nwanye nke nwa eje vọsịa ihe ndị avọlụ, ihe niile ndị otu nzuzo nyere ya emebisie fa ncha. Na ndị esogoro na one of the pastors ebe afọ. A na-emezikwa ụmụ nwaanyị ebido sogelibe dị n'ike n'ike. A na-awa ọchịkwa ife nka. Si ya na-akọzi n'elu, si ọ na-akọ n'ala. Si anọgidezikwa anụ, si pastọ wee sị ka ha jee chọta ụlọ. Ebe a chigoli echichi na o kwesịrị ije chọtazi ụlọ, na-abịazi asị pastọ. So ọkwana ha wee pụọ wee jee chọta ụlọ, ha ncha niile wee kwaje n'ụlọ afọ ebe afọ fa chọtara ụlọ. Na ife nwoke a na-emezi wa ọpụọ ma ya nata na ịkpọ onye ọsị na ya nọ n'ụlọ ekpele. Mgbe ọbụla ịkpọ onye ọsị na ọ nọ n'ụlọ ekpele. Si di wee bido wee pịọgelibekwe o. A na-ekwuzi ọpụọ ma nnata 1 week, 2 weeks, 1 month. Si makwa ihe mee na olu ofu mbọsị dị manụ kwa aka kpamkpam bata. Si ya na ife nwa bụ na ya eje n'nwaanyị. Ya na idele nwa nwoke. Ya si ya ọ si ya
na ọma na yanwa ama ntụnwụzi ime maka gịnị na oge aganarịgie. Mana nyanwụ nwoke na ọ bụrụ na ya adịgodu 80 years do 70 years na ya ka ga-atụbanwu nwaanyị ime, na ya bụzikwala nke anyị ka nọ na 50 na ya nidele nwa nwoke. Ya wee sị ya ọsị ya wee sị o chetazikwala iyi nya ṅụrụ. Ọsị na ya chete na ya ṅụọ nyawu iyi nọ maka ndụfa na Chukwu chọrọ inye second chance. Mmụọ ozi jikwa wee gwa ya wee sị anya jee nụọ nwaanyị ọzọ ka ọ mụtala ya nwa nwoke. Ya wee naba na village wee lụọ onwe ọnkụl fa ọ na-respect too much maka na ọnkụl afọ melie ife ọ bụkwa. Mgbe ọbụla ọ dapụla ada ego ọ gbakwuru ọnkụl afọ onye ya ego. Ya wee kọsịala ya, ọnkụl ya wee kpọọ ya, ha wee bịa. O wee sị mana before ọnkụl ya akpọọ die na ọ jụrụ ya kedu ife a chọrọ. Ya wee sị ya na ya chọrọ ka eje mee nwa adopt nwa nwoke. Okay. O wee kwelụ. O wee kpọzie die wee bịa wee gwasịa die wee sị die na ọnya nwaga sponsor ya nwaga akwụ ụgwọ niile dị na ya na nsogbu adọrọ na ọnya kwelụ ka o jee soro nwaanyị afọ jeme gịnị jee kute nwa. Ha wee luo wee tinye akwụkwọ sign akwụkwọ niile. After 3 months nwoke ebidokwa again ya ga-anụ nwaanyị na onwegoli ofu sista na-esogoro ya n'ike ọ chọrọ ịnụ. O wee bụrụ ngwongwo ya na village o na ife anụzikwa anụ bụ na gịnị mere na ọ na-eje ịnụ nwaanyị na-agwaghị ya. Nwaanyị adịgola ime. Ya wee nata ka anụ n'ọnụ nwaanyị wee bịa n'iru ya wee sị ya ọkwa ịfọrọ gị? Ọ sị ya ọkwa ịfọrọ nwaanyị ị na-anụ ma nwa ọ dị ime na ịma nji anya wee fọ ha. Ọ sị ya na ọ bụrụ na Chukwu anụrụ ọlị ọgụ ya amalụ na o nwere ife dịka Chukwu n'ụwa maka ife imeli ya na ịjụnala ya nwa n'afọ wee pụta kịta wee chọwa nwa nwoke wee nụọ nwaanyị ọzọ na-agwaghị ya. Nwaanyị ebuwe afọ ime egbusi afọ ime mụọ nwa. After 3 months nwaanyị mụrụ nwa nwụrụ. A na-ekwu na nwa nwụrụ nwaanyị yaba arụ nke ya nwaanyị nchambam jebekwu. A na-ekwu na nwaanyị jebe cham nyawu die nchambam na ike dụkwa n'ọnụ o na ya mọrọ na ike dụ n'ọnụ na ịgwa gị eziokwu na aka ya na ọkpa ya adọrọkwa ya o. Mana ka Chukwu si alụ ọlụ a week before akwa die ndị ebe o ji etinye akwụkwọ ikute nwa kutelie nwa nwoke. Nwanne ya nwoke wee malite wee sị gịnị na nke mbụ bụ na nwa ekutela ekute ama nnọchi afa nwanne ya nwoke. Ya mara mgbe ya na nwanne ya nwoke dị wee kpa. Nke ịbụọ na ọnyanwa ji ọnụ wee vugbuo nwanne ya nwoke. Ndị nwaanyị a sị na ya mara ife a ga-eme na ya chọọ ka ndị mmadụ nyere aka egwu ya ife a ga-eme. Ọ bụrụ na ị ga-esi ozi a gwa m ife ilo na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ.